Enugu steeti ibe m ekele m unu. Efa m bụ Chidimma Weyawu. Eso m na ndị zọrọ ọchịchị ịchị Enugu steeti na 2019. Na 2023, echere m na ọ dị mkpa na anyị nwa bụ ndị Enugu steeti ga-enwe ohere ịjụ ndị niile gbatara akwụkwọ maka ijere Enugu steeti ozi, ịjụ ndị niile gbatara akwụkwọ maka ịbụ onye isi oje ozi n'Enugu steeti, bụ executive servant ndị Enugu steeti. Eche m na ọ ga-adị mkpa na anyị nwa bụ ndị Enugu steeti ga-enwe ohere ịjụ mmadụ niile gbatara akwụkwọ ajụjụ ka ha kọwakenere anyị ihe ha bụ n'uche imere anyị na ihe mere anyị ga-eji tinyere ha akwụkwọ ka ha wee nọdụ n'ọnọdụ a nke ha na-achọ ịnọ. Ọ bụ ya kpatara site na enyemaka ndị ọzọ dịka Lead Network Africa ka anyị ji wee guzo Enugu State Governorship Townhall n'ụbọchị 30 nke ọnwa Maachị 2023, ụbọchị Mọnde. Anyị na-ele anya na onye ọbụla bụ nwaafọ Enugu steeti maọbụ onye ọbụla ihe gbasara Enugu steeti na-adị mma na mba ụwa dị iche iche gburugburu ebe a ga-enele ihe a ga-eme ga-etinye aka ọnụ anyị wee mee ya ọfụma. Anyị eziga ozi zigara ndị niile wepụtara isi n'ihe gbasara Enugu State Governorship Elections. Mmadụ dịka onye na-anọchite ndị APC bụ Uche Nnaji, mmadụ dịka onye na-anọchite ndị APGA bụ Frank Nweke Jr., mmadụ dịka onye nnọchite anya ndị Labour Party bụ Chijioke Edeoga, na mmadụ dịka onye nnọchite anya ndị PDP Peter Mba. Anyị na-ele anya na ha niile ga-aza oku nke ndị Enugu steeti kpọrọ ha. Anyị na-ekelekwa ụlọ mgbasa ozi niile ndị ga-etinye aka wee hụ na ozi a ruru ụwa niile gburugburu, ndị dịka Sahara Reporters TV, ndị dịka Iroko Post TV, Worship Media TV Canada, Njenje Media TV nakwa BVI Media. Ndị Enugu ibe m, ụbọchị nta ka anyị chụọ na Owere nchi. Ka emesịanụ.